ọma na-esonyere Amaokwe TV anyị na-ekene unu na-asị unu nnọọ. Ọ ka bụ onye nke gị Ọnya Hillary Chukwuebuka. Unu ma na Amaokwe TV na-aga ebe dị iche iche. Ewetara unu ozi dị iche iche na-agbakwa unu ka obodo si aga, ọkachacha ihe na-eme n'ala Igbo. Tata ebe ụgbọ buru anyị wee jebe bụ na Ugwuaji. Ọ na nke nnukwu mmadụ bụ onye ihe ọma na-adị mma, na-achọ agamniru onye ukwu ma onye nta. Ka anyị jere na nke ka anyị gba anya ajụjụ ọnụ. Anyị wee na-asị gị agala ebe ọbụla, nọrọ ka ịnụ ihe na-eme na Ugwuaji tata. Biko onye isi anyị ekene gị. Ị ga-agwa ọha na eze aha gị, ebe isi na Ugwuaji, ihe ị na-eme. My brother, no. Afọ mbụ Chief Chizoba Stanley Eneh, amoyi ụmụmba ndị aga village Ugwuaji Community, Okunano, Enugu South Local Government, Enugu State. I'm a businessman. Eji mara ndị Igbo. Anọ m n'ọtụtụ business. Ana m elekwe moto, ana m elekwe ụlọ, anọkwa m into real estate. Anyị ekene gị, Thank you. Ị na-anya ihe kọwa kịta. O nweziri ihe na-agbagwoju anya mere anyị nwa bụ ndị Amaokwe TV si ka anyị bịa. Ka ị na-eme ha niile na-ekwugheri na-agbagharị, ka ezi ihe mere iji wee sị ka ị pụta bịa bụrụ igwe ndị Ugwuaji. Thank you, my brother. Abụ m onye so mara ihe na-eme n'Enugu steeti, marakwa ihe na-eme by Ugwuaji. Ugwuaji, edu n'Ugwuaji na-agba m anya mmiri. O so nye nju esi ka m pụta. And the since declare intention na mma pụta. Na ndị by nkwado ha na-enye m dị m egwu, ọ jụ m afọ, ọ ihe na-atụrụ anya. Amara m na nlota. Achọrọ m ịpụta ka ndozie by n'ihi na udo adịrọ by Ugwuaji. Yes. Anyị bụ ihe nji apụta. Anyị ekene gị ọzọ. Anyị ekene gị. Ị na-anya efu na asị na ka mmadụ si eme ka ekweshi akpa ya. Nkwado niile a na-enye gosiri na ezigbo mmadụ. Ị ga-ama onye megidegoro ihe mere ma ndị Amaokwe TV. O mere ọra ka ọ bụ. Onye mere anyị ji wee gbakwute esi nke ọ pụtawara igwe na ọ dị ka Ugwuaji ejighị dị mma. Ọzọ dịka ibe ya, dịka iburu igwe, kedu ka ị ga-esi wee dozie ọnọdụ ndị omenala na ndị ụka na nsogbu ọzọ dịgachi iche iche na Ugwuaji tupu ịbata dịka igwe? Nwanne m nwoke, igwe bụ igwe ọra niile, igwe ndị omenala, igwe ndị ụka. Mmemme ekishọn udo ya dị n'etiti ndị ụka na ndị omenala. Onye ọbụla nwee freedom of worship. Chi ọbụla ị chọrọ ife ka ihe efe. Ebe a bụ n'Igbo, ndị ọcha bụkwa ndị butela ya ụka. Abịala abịa. Ọtago. Anyị ya na-eme ndị na nna ya debela anyị, na-emekwa ihe dị n'ụka. Udo ya dị n'etiti ha na-abụ. Daalụ. Maka okwu dịgasị anya dịbụ n'Ugwuaji, kedu ihe ị ga-eme maka ya? This is one of the reasons you see na mma eso pụta n'igwe na mma bịachi ndị be, because ịnanya ya abụrụgo okwu n'ụka dị go for decade. Everywhere okwu n'ụka ewe ebe ya bụ mmadụ enwụọ n'Ugwuaji, so mmadụ ejezi there because of okwu n'ụka. Mụa na-apụta na abịa unite Ugwuaji niile ka anyị bụrụ ofu, n'ihi na obodo dị n'udo na-aga n'iru. Obodo ọgbaghara dị na ya were ebe ha ji azụ eje. Ihe niile anyị na-enweta n'obodo a na-ana n'okwu n'ụka. Mụ apụta si igwe bụrụ igwe Ugwuaji, udo ya dị n'Ugwuaji. Nke a bụ nọmba 1 priority m bịara ime ekishọ nọ ya dị n'Ugwuaji be nna m. Ndewo. Thank you. Na udo dị oke mkpa karịchaa ha niile, maka na ebe ọ bụla udo dị, agamniru abịago. Onye ukwu ma onye nta tinye aka, agamniru abịa. Yes. Ọzọ dịka ibe ya, o nwere dịka atụmatụ dịgasị iche iche iwepụtara nye ndị ụmụ ntorobịa juru n'Ugwuaji ma ndị ihe na-afịa arụ? Nwanne m ekele dịrị gị, ajụjụ anyị jụrụ amaka. Because ihe a bụ problem anyị nwere n'obodo a. Omego mpụ na-adịrọ n'Ugwuaji batawa n'Ugwuaji. Ọ dịrị ihe na-adịbụrọ n'Ugwuaji abatawa n'Ugwuaji. Because
ụmụ okorobịa ewezi ka esi afụ anyị n'Enugu steeti because of n'udo adịghị n'Ugwuaji o mere ya na-emezi ọtụtụ ihe and ụdịrị ya niile ka anyị chee kwụsị ewe plan for ụmụ okorobịa because mụara idekwe m anya bụ nwa okorobịa and ọ bụ na ewere plan for ụmụ okorobịa mana obodo ọbụla na-ewere plan for ụmụ okorobịa dị aga n'iru ma scholarship ma ịdị n'otu ma ime kishon ọganiru dị n'obodo ma ime kishon ụmụ anyị na-eme ihe niile ya eme ka humanity na-eto ya ka aka ya adị na ya onye ọbụla ama ha na ihe ọbụla ya eme ka obodo anyị bụ Ugwuaji dị na mma nyanwa ka somebody like me ya kwado because onyenwa ya eme ka obodo a dị n'udo. Thank you. Dịka ya bụ Igwe a na-achọ ịzọ, kedu ihe mere o ji wee dị gị n'obi n'ọgụ nwa kwesịrị ịbụ ya bụ Igwe ihe na-agwa ndị mmadụ ebumnobi gị ihe ọ jide gị ka kwesịrị ka ịbụ Igwe a? Thank you my brother. Ịnanya n'Ugwuaji a kịta osisi mpụta ka mma ka nra ọ bụla na m arụgolu oyibo as I said before businessman ka mbụ and ọ bụrụ na ihe na-eme n'obodo adị agbamanya mmiri mụ aka akwepụta sisi mpụta alụmafụ nkwado ụmụ okorobịa na-enye m na ndị ụmụ nwaanyị na ndị ụmụ nwoke na ndị nne na ndị nna ha ma na mmemme nwunye dị na ya ka ha ji akwado m yes ebumnobi m bụ ka eme ka obodo a gaa n'iru ka udo bata obodo anyị bụ Ugwuaji. Ugwuaji ekewasịchago ya abụla Ugwuaji m fụrụ mgbe mpempe Chukwu wee mee ebere since declare na mma abịa pụta for Igwe Ugwuaji alụmafụ joy everywhere alụmafụ joy everywhere. Anyị ekene gị. Thank you. Ndewo. Ọzọ anyị na-ene anya bụ ịma na Igwe nwere oke n'ọrụ a ịhụ na enwere dịka ihe gọọmenti na-eweta n'obodo. Enwere atụmatụ ị nwere ị ga-eji wee rata ndị gọọmenti ka ha bịa rụọ ọrụ n'ụzọ mmiri ọkụ maọbụ ihe ndị ọzọ? Thank you my brother. Ọtụtụ atụmatụ akarịka dịka anyị nọ kịta na 2023 onye ndu Enugu steeti gọvanọ Peter Mba anyị fụkwa ihe niile ọ wepụtacha gbasara Enugu steeti ihe a bụkwa ihe somebody like me na-eme admire because ihe a niile ka ya bụ anyị gwawakwa gọọmenti na ha ya abịakwa mewere obodo anyị bụ Ugwuaji ha nabatakwa n'obi ọma yotago because ndị Ugwuaji ma na ha na-ala aki behind and udo dị ha na n'Ugwuaji gọọmenti Enugu steeti ya ma na udo dị n'Ugwuaji ya ewebata from gọọmenti erika mụ ama na nchịwa as Igwe Ugwuaji gọvanọ Enugu steeti ya dị involve ma commissioners Enugu steeti niile anyị afụ ha we work with them make sure ihe niile kwesị batara Ugwuaji rutere Ugwuaji aka. Igwe Ugwuaji ama m the duty of Igwe Ugwuaji chief security of obodo ka ọ bụ. If you don't work with government of Enugu state ị na-eme n'efu ma gọvanọ ọbụla na-achị Enugu steeti ị na-eme n'efu. Anyị make sure na anyị na work hand to hand with government make sure na ihe obodo kwekọta ka anyị na-eme. Thank you. Anyị ekene gị. Ọzọ dịka ibe ya bụ ị na-anya efu na ihe abaghịzi na mbụ digital ya kpọ digital age. Yes. Igwe ka nshi wee fụ gị Igwe digital Igwe. Thank you. Kedu atụmatụ ị ga-eweta wee mepee Ugwuaji digital? Ihe niile ya na-eme n'Ugwuaji ya dị openly. Ọ baghị uru mmadụ ịbịaba sịwa na mmadụ mere nka mmadụ emere nka anyị emepe platform onye ọbụla ya na-ekwu mkpa ọbụla ji ya n'Ugwuaji mana Facebook mana WhatsApp because anyị nọ na analog anyị nọ na digital as you said everything wee ndị nọ outside the country ma ndị na the whole diaspora ha ya na-join ime ka sure n'obodo Ugwuaji bụ ofu na-etokwa obodo a ka ọ nọ na nsogbu ọ bụ gị eji ama atụ n'Enugu steeti na mba niile n'udo adịrọ na ba Ugwuaji so ọ dịrị ya bụ ihe enyela ya aka
udo abata be anyị. Ndewo. Ebe ọ bụla ị nọ ịbụrụ onye ya nọ ebe ahụ ị nọ kwuo uche gị. Ọ bụrụ ya na-eme implement asị Igwe obodo. Thank you. Onye bụ ya ahụ m gwara unu maka ya bụ Igwe ị na-anya ịfụ na ọ dị very young and smart. Nwere ndị ga-abanye n'ọchịchị ha mara ya na-akpọ Facebook, ha mara ya na-akpọ WhatsApp. Mana ịfụ na ọ dị awe mara na ị ga-anọ ebe a connect ya ndị Ugwuaji nọ n'ụwa niile ha bịa sọpọtụ ihe a na-eme ka Ugwuaji gaa n'iru. Agwa gị na iji anụ abịa abụọ na-abịa na nkịtị onye anyị ma bụ kemgbe o tego afọ one anyị na ya bụ onye na-azụ Igwe maara wee na-asị ebe ọ bụla isi esonyere anyị ka na-esonyekwara anyị gbakwa mbọ fụ na etinyere oke n'ọrụ gị ịfụ na o mechere bụrụ ya bụ Igwe. Na nke ikpeazụ kedụzi okwu agbamume na okwu ị na-agwa ndị Ugwuaji na ndị Igbo niile? Ana m agwa ndị be anyị niile na mụ bụ mmadụ pụtara bụ Chizoba Stanley Eneh bụ onye na-edebe okwu ya ka ọ si wee dị. Ihe niile na-ekwu ebe a ọ bụrụ na ọ bụla ife ya emecha mezuo si is them responsible. Na ihe niile na-ekwu ebe a bụ ka ọ ya esi wee dị. Udo ya adị Ugwuaji. Ha jisi ike ka ha tụọrọ m vootu. Ha tụọrọ m vootu na ha ma regret ya. Ana m ekene ọha na eze. Ndewo. Kene gị. Anyị sịrị gị nnọọ maka isonyere Amaokwe TV. Anyị na-ene anya na site n'ike nke Chineke na Chukwu ga-eme ka ịtụrụ ugo. Anyị wee na-enekwa n'anya na ịtụrụ ugo ahụ na ị ga-emezuru Ugwuaji ha kwuru n'ọrụ ha. Ọ bụrụ na ị na-esonyere m na Amaokwe TV, gbaa mbọ hụ na itinyere aka n'ọrụ gị ịhụ na ya bụ Igwe bịara. Ọ bụ na Igwe abịa aga m n'iru udo na ihe pụrụ iche ga-abata n'Ugwuaji. Ugwuaji ga-abụzi Ugwuaji nke ọfọrọ. Ọ ka bụ onye nke gị onye Ahịla Chukwu Ebuka anyị na-asị gị deme maka isonyere anyị. Daalụnụ.